Nwayọọ, ka anyị kwuo otu ụzọ ihe. Ka m gwa gị all this. Ekwesịrị ndị gbasatara aghara a na-akpa n'arọ ndị Izuogu today. Ọtụtụ ndị nọ ebe a today bịara ka ha nụ ma ọ bụ eziokwu ma ka a na-eji nke ji ma ọ na-akabeghị nke ji. Nọọsụ ga-abịa ka ọ bịa nụ. Onye niile nọ ebe a ga-azụtara ihe ha ji. Zụta mmanya ha ṅụrụ. So it's not as if nọ mmanya ma ọ nọ nri ka ekwere bịa. Ihe ekwere bịa bụ ka a mara the truth and then to follow tradition. Ihe anyị na-eme nwa aha. Adakwaghị onye anyị na-asị ya akpara aghara o. Onye chọrọ ịkpa aghara ya kpawa. Mana one thing dị straight. Ọ dara n'ịkpa aghara, count me number one. Ọ dara n'ime udo, I am the number one too. Isi na ihe dị etu o siri dukwu awụsị ka ọ esi adụ ka gbasara gị. Ọ bụrụ na nna anyị ha ndị nọ n'ala na-ahụ ụzọ ha ji ewara onwe ha ọgụ, it's not me, ọwụ my fight. Ọ ndị nọ n'ala ka ọ dịrị isi, "This is not the way." And onye na-agafe na-eme ihe ọjọọ n'aha na ya etopụtago, n'aha na ya ebelonggo, ọha na ndị nọ n'ala, ndị ichie ọha na ha gara ekwe, not me. It's not my, I won't do my fight at all, and God knows that I don't have fear ka my fight. Mgbe ala ahụ ndị niile nọ ebe a today ka ha bido kwuo okwu by 2 days time ekwuchabeghị. So na-eme ka anyị gbuo ya ịja. Ihe a na-eche bụ ka a mara ha date. Ọwụ m na-aka date ike echi ọwụkwa nnụ. I have said it repeatedly. Ekwugo m ihe mbụ, kwuo ya bụ kwuo ya atọ, kwuo ya anọ, ana m aka ike echi. The principal aka ji ọhọ n'aka ike eji nọ n'ahụ iwu asị ọ na-awụ ụgbọ asị now. O were wuru na anyị aka ha hapụ vacuum. It's not done. Anyị mmadụ ga-ekwurago ihe mmadụ ga-eme ihe. So for this, ihe si dị today, ana m ekwu n'aha aka ji ọhọ ga-apụta mgbe ọ ga-eji pụta, mana nke nọ n'ahụ iwu asị emechaa, unu ga-ama mgbe a sị na-ekwe mgbe ọ ga-ahụ ọwụ m ka ọ dụrụ today. Ma bikonu, onye emejọrọ gbaghara, onye ekwujọrọ gbaghara n'aka na isi esobe aka nwaanyị ebugo aja. And anyị niile na-eme na anyị emekwa arrive anyị ka anyị ka anyị ga-eji arọ ndị Izuogu gbaa gburugburu ka anyị na-emeta ahụ nke ihe eme anọ ebe a ka a na-anọ aka anyị ga-eji ọha na eze. Otu a ka otu a ka ọ dị. It has been like that. Etu a ka ọ dị nzu. Onye na-ekwu ihe aka ya na-ekwu izu ndị ichie jụọ ya ajụjụ jeza ha. Ọwụ gbasara m. Ndị mmadụ na-asị ka a marịta ndị edetuo ya ahụ. Anyị na onwe anyị bụ ndị ihe eme nwere ka anyị si eme ihe. Even this na-ekwenụ ihe a bụ akwụkwọ from Uche Izuogu. Ọ Uche Izuogu bụ diọkpara Izuogu. Uche. Anakwa eme agbaghara isi ọya ahụ ọzọ. Onye anyị ma bụ diọkpara Izuogu n'obodo a anyị nọ na ya bụ Uche. A na-ekwulie kwuo onye eze awara awa. Ihe a bụ akwụkwọ from Eze Uche. Ikekwe ọtụtụ n'ime ụlọ amaghị na enwekwa Eze Uche. Enwekwa Eze Uche. Eze His Royal Highness Eze Emma Uche. Ọ ya bụ Eze Uche today. Nke akwụkwọ ya. Onye chọrọ ịgụrụ ọgụọ. Maka anyị hụ na ya na-abọ mere agree na ihe dị etu a ka ọ ga-adị. Not only mụ na ya abụọ, ndị eze ndị ọzọ, eze aka eme, eze akụ nwata, eze okpu onye ọma, anyị niile nọ in alliance wee sị ka ọ dị etu a today. Mana ajụ m kedu date na-asa na anyị na onwe anyị enekwa anya hụ na ike eji nke anyị ga-ebido na 23rd of April.